Eji m nzu wee na-akpọku Chukwu Okike Abịama, eze na-ebebechala ọgụ, Chukwu eze ndị eze. Ana m akpọ Chukwu si ya biko gbaa ọgụ na ọkwa na ayịyọ ka iji maka ya wee bịa. Ana m akpọ ndị enu na ndị ana sị ya na ọkwa ayịyọ. Ana m akpọ ndị enu na ndị ana, ndị mbụ na ndị egede. Ana m akpọ eze nwoke na eze nwanyị, adaovujelu olu na adaovujelu Igbo, ada ikenga, ada isi mkpe, sị ba bịa tụọ nzu na ọ bụ ayịyọ ka iji maka ya bịa. Aja ana ịgba arịa m, aja ana olu na aja ana Igbo, ọkwa na ayịyọ ka iji maka ya wee bịa. Iwe na-emeli Igbo iwe na iwe Igbo na-emeli iwe, asị m ba na ọkwa ayịyọ ka anyị ji maka ya wee bịa. Ebe kwuo m ndị ukwu na ndị nta, sị ba bịa tụọ nzu na ọkwa ayịyọ ka anyị ji maka ya wee bịa. Asị m ba dịka ogbo ọ nọ n'ụlọ asapụ anya, ọ na-eji ibe akwụlụ akwụlụ ka anyị kwuolu taa n'ịbụ abịa na chi abụ eweruwo. Ọ na-abụchi ụtụtụ weruru ya n'ọkụkọ ewedi. Alịwa m ogwugwu si ya bịa tụọ nzu. Akpọkue m udo si ya bịa tụọ nzu. Akpọkue m akwali si ya bịa tụọ nzu. Ebekue m aja ana si ya bịa tụọ nzu. Ebekue m ibe dị na mmiri, ndị eto obi, ndị eto atọrọkpa, ndị atọrọkpa ete, ndị ọbala tụle bulu ọbala aka odi aka otule. Ebekuo m ogele okwute na ogele otule. Ebekuo m ọra na ebekuo m ijite ọsẹ. Ebekuo m otule olulu. Ebekuo m akwụ aka. Ebekuo m ndị ọsaghalị. Ebekuo m ndị osodi. Ebekuo m ndị abụlụ na ọsẹ na ebekuo m ete ọsẹ bụ ihe ụwa. Ebekuo m ọkala ete bụ akpụ. Ebekuo m ndị a na-azụrụ ọsọ. Ebekuo m ndị na-apụ akwụ ọsọ. Ebekuo m mmụọ ọrụ atọrọba. Ebekuo m ndị ore otule. Ebekuo m ndị odi ogu. Ebekuo m ndị odi ọbara. Ebekuo m ndị odi atọrọba. Ebekuo m niile si unu gbata ọsọ na olu ka o ji elu. Ndị niile gbara obi na bụ ndị mere ovu odi, ndị gbara obi aka, ndị gbara aka na ndị nọ n'ijita na asị m unu dịka ogbo ọgụ, unu gbata ọsọ na olu ka o ji elu. Ezumezu arụbụ n'agụ ịgbakịta na-ekwere ọnụ. Ezumezu arụbụ n'agụ aga m evu na-adịrọ mma n'ajụ. Ezumezu arụbụ n'agụ ọkakpị na-agba onye ajọ chi. Ezumezu arụbụ n'agụ alụsị a na-abọrọ mgbọrọgwụ n'ụba. Ezumezu arụbụ n'agụ ọkampele eji tigbuo amosu. Ezumezu arụbụ n'agụ ọ nọ n'ugwu na-ene ndịda anya, o ji ebe eje ọgụ. Odogwu ekwulu n'olu ọza n'Igbo, osisi na-eji wee tigbuo agbọ. Osisi abụ ụwa mmanwụ agbọ uwe mmanwụ. Ezumezu agụ igwe mkpọmkpọ ite eji si nkakwụ, nkakwụ na isi ite na isi. Ezumezu arụbụ n'agụ, ezumezu kwendị kwendị, ọkalụsị na-egbu anya ajọ chi. Ezumezu na-egbu ndị echi bekwalụ, na-egbu ndị chibe na-ekwero bụ onye mere ajọ iro. A sị nke na-ekwe nzu bịa tụọ wee na-ekwu na kwuelu mmadụ agha egburu ụlọ ma kwuelu mma agha egburu ụlọ. Jebe ejebe ya emere oge ibe, mana anaba ya emere oge ibe. Abalị ji egbu gị, ji egbu ọnwụ ya kpachọwa gị ọkpa ahụ adawa. Onye asị ibe dị mma meela ọwesị na ibe dị mma ekwesịrị anyị. Ibe dị mma dị na biya ya bụ nri ọ ya adịla gị ma izu ụka ya abụrụ gị izu ụka ọma. Ọ sị na ọma ma onye ahụ anwụrụ dị ya ji gị ka o ya eji wee lee.